mma agwakwa ma ọ mee na ịgba ọgụ nwaanyị ibe ike nwe ịgba nwaanyị dị ala gbawukwu ego ebe ahụ. Emeka siri ike elu ụwa ya na ọ tụwa nkụ nyere ndị Hausa ntụwa ọ tụwa nkụ ọ tụwa mechie mgbe ọbụla onwe ha mgbe ede akụghị mgbe igotezikwalụ m ịgba ngwa gị gotelụ m egotere m ịgba ọ ịgba ka ọkpa ịgba ịnụrụ ọkpa n'ọnụ m ọkpa na ịgba ọ ndị Enugu na-akpụ ya ọkpa ndị Anambra na-akpụ ya ịgba ama m na ikechiri m ya dewere m ya n'ime ụlọ ka m na-esi ma na ike ochiri gị edewere ya n'ime ụlọ ike onye chizi nke na ikechiri gị edewere ya n'ime ụlọ ejụ anya ike nọ ọmụ ka ị na-ajụ ekechiri m ọkpa idewere ya amazịkwa m nke ike ochiri ya dewere ya ma mụnwa kechiri gị ịgba dewere ya ọkwa ofu akụkọ nkogheri aha na-ejugo ọnụ gị ka m jụrụ ajụjụ na ọkwa ikechiri m ịgba m dewere m ama m ọ bụ ike m echiri ya ọnesi na ijezi ichi enyi ike mana mụnwa dewere ya ịgba ma na ike ochiri gị ọkpa idewere ya ihe na-ajụ gị ikechiri ya ekechi ikechikwere ya ekechi wee debelụ m ife ike ekwunu sinsi ekechiri ya debe ekechiri gị ekechiri ka ọ dajụ n'oyi kee ịgba onye igotere ihe ịgba nwaanyị dị ọcha ka ịgba nwaanyị dị ojii ịgba nwaanyị nke ojii ahụ kekwe ka isi je gotere m ịgba nwaanyị dị ojii mana m ada ala ka ịgba nwaanyị ojii nke mgbe ibido wee gbakwa nwaanyị ibe nke asị gị je gba nwaanyị ojii na ngotelu gị ịgbụ ya ọkpa egotelu nga ọkpa nwaanyị ojii amazịkwa nne na-agba na ị chọrọ ịgba nwaanyị ojii nkogheri juru gị isi mana nna ala ka ịgba nwaanyị dị ọcha ije gotere m ịgba nwaanyị ojii and ịma adị m ala ka ịgba nwaanyị ojii a mma agwakwa ma ọ mee na ịgba ọgụ nwaanyị ibe ike nwe ịgba nwaanyị dị ọcha ala gbawukwu ego ebe ahụ. You don't know why it's going on.